ndebe anyị bịakwanụ ka unu nụrụ nke na-eme na Sokoto na ndị anụ fụrụ kịta anụnwa bụ ngwongwo fa wee nọrọ na moto na fa na-agba ọsọ ndụ fa na ndị Boko ndị Banji ndị a na-aya na fa agwalụ ndị kọmuniti a na fa bukọrọ ngwongwo fa ka fa si na kọmuniti fa anụnwa wee pụọ na kọmuniti fa anụnwa na onye elotazikwa fa na ndị Boko n'ọfa nwa bụ ndị Boko bụzikwa na ife ya enwe ya bụ kọmuniti. Unu na-anya n'ife onyonyo a unu ya afụkwana na ndị kọmuniti anụnwa na fa enweghị onye ya ekwuru fa na fa enwekwana onye ya azọ fa na fa ji nwayọọ nnọọ wee bukọrọ ngwongwo fa wee na-apụrụ ndị Boko na kọmuniti nke ọ bụkwanụ n'ọfa nwanwe ka ọ bụrụzikwanụ ndị Boko ya enwezikwanụ kọmuniti fa. Ife nke a nwekwanụ ka ọ dị. Ndị mmadụ nọ na kọmentị wee na-asị na ọ bụghị n'otu Sokoto anụnwa ka Nnamdi Kanu na-alụkwanụ nga mkpụrụ ọka ya, ebe ụfọdụ nọkwa na kọmentị wee na-asị so na gọọmenti Naijiria enweghị ife oyi emenwu ọ bụrụ na Donald Trump abịaghị otu ogbunigwe nke agha ọ tụrụ na Disemba 31, 2025. so na ndị Nigerian gọọmenti na-enweghị ifefa ya emenwu fa nọ nnọọ na-ene n'ife anụnwa na-eme na ifefa melobe nọ na-eme kampenu na-ego moto fa ya eji wee zaa elekshọn na 2027 na 2026 ebe ụfọdụ si so na Donald Trump ka a na-eche na ọ bụrụ na Trump abịaghị so na Naijiria ya dị mma. Naijiria tọzikwa ọ na-atọ na nke ikpeazụ a ka anyị hapụ unu ka unu nene nya bụ ife onyonyo. Tana dogon bidiyo mai daɗiya. Mana. Ita wai yanki a take. Ok, sha take yi. Gaskiya tana yi. Kaga motoci sun ka saba da wannan. Da can kan sai ta rubuta. Amma in na je can gaban gidan Sale ba sai a yan gaba. Bari duk sai sun gama. Sannan ku Allah ya tsare. Kalle na ya kare kanti ne. Na mashin din? Na mashin. Na motar nan dai da rika sani. Na'am? Ofisa, sanu ya aiki. Allah ya tsare. Ya daidai. Ba har kana cikin tawagaga. Dogo. Sani. Barka da. Bari su taka ɗan sa. We are together. Good night. Mota ai wai akwai wanda kirga motocin gaba. Ban kirga amma na zo yanzu ƙarshe sai na kirga shi. Sun canza ka da amma kana fara tsaya bayan. Baya? Amin Allah ya. Ai baran ƙara baya. Masar ya wuce? Bisa mashin yake. Ya wuce ina ganin. Ba ta kama goyar. Amma shi da rauta ta ne tun da akwai wanda ya baro mota can to. Yanzu haka? Cikin isa din?
Da kaya. Kai kamar ɗaukar su kai kasa. Kai, haji kaurin wani abu. Laina ne. Kai ku gyara mu wuce.